abịa mara nzu ndị mbụ na ndị egede mara nzu ichi ukwu na ichie nta mara nzu ndị niile ihe ọma na-adị mma mara na nzu n'afọ ndị niile bụ ndị bịara be anyị ihe ọma ka unu ji bịa ihe ọma ka unu ji eji na a sịrị m ụlọ biko ndị ihe ọma niile so unu ya malite izu ise na nọ mmadụ na-alụ ya ihe alụ free station lụọ họteelụ na ndị na-alụ eburu isi n'elu onye si na ọ mekọrọ n'iru ome na-azụ onye onye si na agbụghị ahịa achara achụde na ebekọrọ na nke ya Vintage Beats.
ichie nta mara nzu ndị niile ihe ọma na-adị mma mara na nzu n'afọ ndị niile bụ ndị bịara be anyị ihe ọma ka unu ji bịa ihe ọma ka unu ji eji na asịrị m ụnụ biko ndị ihe ọma niile so ụnụ ya malite izu ise na mmadụ na-alụ ya ihe alụ free station lụọ họtelụ na ndị na-alụ eburu isi n'elu onye si na ọ mekọrọ n'iru ome na-azụ onye onye si na akwụ ga ya chara achụde na ebekọrọ na nke ya mmadụ emekarịkwa ihe mere karịa mmụọ